Ogaiji asui bapanga ngelona asina wano nyana wajo webu Adema I got up your sauce bozibo we konubio ya ibera ponkwan nke tata namarana no obu mu ihe na-emegasi na obodo anyị ụmụ ihe dị iche iche nke na-eme ka anyị ga na-ekwu maka ya n'ụbọchị tata nke mbụ ụlọ ikpe ya ewachina osote ọchị obodo Imo ya bụ eze mmadụ mere ka ụlọ ikpe siri na otu esi chụpụ ya n'ọkwa na ozi ya ezi nke a mere n'obodo Imo wee si na otu ndị a na-emechaghị ihe ọfụma na-enyochaghị enyocha ọfụma wee chụpụ ya n'ọkwa wee mezi ugbu a nwa amadi a ya bụ osote onyeisi obodo Imo ọ na-achịna n'ọkwa ya ugbu a wee nọrọ wee na emekwa dịka o kwesịrị mana dịka okwu si dị ka o si ada ugbu a ọchị obodo Imo a na-ekwu na ọ na-achịna n'ụlọ ikpe ije kpe na ụlọ ikpe si kpe ikpe a na ojucha ya afọ ya bụ na ọ ga na ụlọ ikpe iji wee si na ihe a ekpere na ojucha ya afọ ọ dị ka mma na achọrịrị ụzọ a ga-eji wee chụpụ nwoke ma eze mmadụ mere ya bụ osote ihe na-achị obodo Imo ndị ọrụ bekee ndị otu ọrụ bekee dị iche iche a nọ n'ugbu a wee a na-emezi alụkwaghịm unu amara na ote na ha na-ama ọkwa na-asị ka ndị ọchịchị etiti ndị na-achị obodo ka anyị na-ebere ụgwọ ọnwa ha anya na ihe a na-enye ha n'ụgwọ ọnwa na ndị eduna ha n'ọchachari na opere pii na ihe niile arịa n'enu ọjị ọnụ ego eji egote ụmụ ihe dị iche iche riri enu ọjị mana nke ha wee ka ọ dị setinyere ha ego na ego ọnwa ha kemgbe n'ime uchichi ụnyaahụ ka ọ kwụrụ elekere 12 ka a sịrị ebe ọ bụ na ha achọghị ịzụ ha okwu na ha ga-eme gịnị na ha ga-agba alụkwaghịm obodo dị iche iche na ala anyị ha ebido na nwantị wee bido alụkwaghịm a nyere ndị ọchịchị obodo mkpụrụ ụbọchị 21 ya bụ izuụka ole na ole ka ha wee jiri neba anya n'okwu ha ọ bụzie na ha neba anya wee za ha ihe afọzikwara ọ wezikwa ike ọ bụ izikwa nke a ha dọrọ aka na ntị maka na nke a ha na-agara ugbu a bụ ịdọ aka na ntị alụkwaghịm ka ndị otu ọrụ bekee dị iche iche gbaziri ugbu a aka na-achị obodo Rivers amajala ndị otu ndọrọ ndọrọ PDP ọ majara ha wee kwuo
na ọ bụrụ na ememe bụrụ nzukọ ezumezu ha achọrọ ime nzukọ ha ga-eji wee họọ ọkwa ma ọ bụ wepụta onye ga-eburu ha ọkwa ma ọ bụ zọrọ ha ndọrọ ndọrọ ọchịchị na ememe were ya wepụ na obodo ya bụ obodo Rivers na ihe afọ ha were ya ihe ọ na-ekwu bụ ya apụkwana nwa agwụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. Aka na-achị obodo Rivers ya bụ Nyesom Wike ọ majaala ndị otu ndọrọ ndọrọ PDP bụ otu ndọrọ ndọrọ nke ya maka na ọ sị na ọ dị ka ewe ndị akwụnyere n'otu a ịbịa tisa otu a ụfọdụ n'ime ha debe ahụ na ha na-azọ ọkwa ịchị na ngalaba dị iche iche mana dịka o si ekwu ọ sị ha wakwana awa wee mee gịnị wee bụrụ nzukọ a ha kwugoro na ha ga-ebe mee na obodo ya ya bụ nzukọ ebe ha ga-anọ wee họọ ọkwa ndị ga-azọrọ ha ọkwa dị iche iche na ọkwa ndọrọ ndọrọ ọchịchị nke ala anyị. Ihe a bụ ihe Nyesom Wike na-ekwu na ya apụkwana nwa agwụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. Ya bụ na ọ bụrụ na ha mee eme bupụ ya ma ọ bụ bụrụ nzukọ a ha chọrọ ime bupụje n'ebe ọzọ na ya ga-emekwa ihe si mmadụ awakwana ya na a ga-akụzikwara ha ihe na ọ bụrụ na ha mee ya. Ihe a bụ okwu gbara ọkpụ bụ okwu ike nke aka na-achị obodo Rivers ji amaja ndị otu ndọrọ ndọrọ PDP. Ọzọkwakwa osote aka na-achị obodo Imo ọ na-achịna n'ọkwa ya kemgbe ewepụrụ ya ịma na ọ dị ka esi wepụ ya osote aka na-achị Imo wee jezie n'ụlọ ikpe sị na otu esi wepụ ya na ozighị ezi gịnị ka ya mere na enweghị ha ya mere. Ya mere ugbu a ụlọ ikpe ji si na tikuzikwa na otu esi wepụ nwa amadi a ya bụ eze mmadụ mere bụ osote aka na-achị obodo Imo na otu esi wepụ ya na ozighị ezi. Anyị gwara unu si na otu ndị ndọrọ otu ụlọ ọrụ ya bụ otu ọrụ bekee dị iche iche ha nọrọ n'ugbu a wee na-agba alụkwaghịm. Iwe ha bụ na ego a na-akwụ ha kwa ọnwa na o pere mpe pii na ekwukwana na ekwesịrị itinye ego n'ego a kemgbe a na-ekwu ụdị ego ekwesịrị itinye ka o welite aka na ndị ọchịchị na ọ dịzi ka ha eji ha agbatụ ntom mana ugbu a ha sị na ha ga-ejegodo zuo ike wee dọọ ndị ọchịchị aka na ntị mara na ha ga-ekweta na nke ha kwuru. Ọ bụ okwu a ka anyị na gị ga na-ekwu kedu ka esi fụ ya kedu ka esi fụ mmaja Nyesom Wike aka na-achị obodo Rivers na amaja otu ndọrọ ndọrọ ya. Cheta na n'ọnụ ka abụọ ọnụ ka ndị Igbo afa gị ga-abụrịrị afọ Igbo na ịchọ itinye okwu ọnụ ị ga-asụ Igbo yele ihe akwakwanịrị anyị ọgwa maka na asụ Igbo mara mma nke ukwuu. Ọ dị mma ihe anyị na-asụ ebe a bụ asụsụ Igbo yele ihe. Ọ bụrụ na ị chọrọ itinye ọnụ n'okwu etinye ọnụ n'okwu. Tupu anyị na-aga n'ihu ana m ekene Tobechukwu Tobel ya bụ Tobechukwu nke na-ahazigasị ụmụ ihe wee na-ese wee na-atinye na Igbo onyonyo zuru ụwa ụmụ ya dịka YouTube ebe a ka ị ga-afụ ụmụ ihe a niile. Tobel ekelela gị ọ ga-adịrịrị gị mma. Akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ n'okwu bụ nkịtị 99 2 1 1 0 0 0 ma ọ bụ 0 9 0 7 7 1 1 0 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ okwu n'ụmụ ihe a niile nke na-eme. Kedu ka esi fụ ya kedu ebumnobi gị kedu ndụmọdụ ị ga-enye n'ịmụ ihe a niile maka na nzukọ ka anyị nọ na ya.
cheta na ịchọ itinye ọnụ n'okwu n'afọ gị ga-abụrịrị afọ Igbo ị ga-asụ Igbo yele eye n'ọnụ ka anyị anaghị agwa asụsụ ọzọ agwakọta ya na asụsụ Igbo ka anyị na-akwalite Igbo asụsụ Igbo maka na ọ bụ mmemme ndị Igbo nzukọ ndị Igbo ka anyị nọ onye na-akpọ ọ ga-adịrị gị ma ezigbo mmadụ ndị ka email ọ iche Iche Igwe Kala ọ ga-adịrịrị gị na mma Igwe Kala gaa n'iru gbam nke a bụ eziokwu nwanne m na ihe banyere onye na-achị obodo mba mmiri bụ Nyesom Wike na ije ndị otu ọdịgo osi adị ndị ọ ga-abụrụ ejiri ịtụọ mkpu na ndị otu ahụ anyị mekwa ha ka emere nke a ihe aka mekwa n'arọ anọ na arọ ise gara aga ọchịchị na onye ama mkpe na onye ama mmeri ya na onye ama mme nke a ewere ego etinye ya eme etu a emebiri ọha anya anyị na-akpọ ekpere dị ka ama makwa gị chi azụ mana ịhụkwa ebidogokwa ka esi ebido ọ dịkwa mwute ihe ndọkwurite otu n'otu a echekwa ma ọ bụ ya ga-enyere ha aka ugbu a anyị tụbụrụ anya na aka ikpe dede na ihe ọbụla ha na-eme na ha ga-ahazi ọfọma na ha ga-ekwekọrịta na nwa mana ịma na otu anwa nwekwara ụgwọ ha ji anyị na-enyokọkwa enyo na onwe gakwa ikenye ego anyị na-agbanwe tinyecha n'akpa and ịma na ndị nwe ego nnukwu ọ na-adị na-enye ha nsogbu ọ na-ekwe ha ka a mara ihe ha na-eme ka anyị lewekwa ha anya ka Chineke nyere ha aka ka mee ihe kwesịrị ka mee nke a bụ nke mbụ abịa na onye na-achị obodo Imo ya na-apụ na onye ya na ya na-arụ ọrụ ka ha rụọ ọrụ ha ndị ụlọ ikpe asịgosi rapụ nwoke mmadụ na onwe ya mgbe ịma na ụfọdụ oge ụmụ ọchịchị a na-agbawa mmadụ n'isi ka onye ṅụrụ mmanya gịnị bụ na ma nke ndị obodo ya si ya mee ọjụ na ya ma mmiri ụlọ ikpe tụkwazi ya mee ọjụ na ya ma mmiri anyị ga-agbapụ ya n'obodo abịa na nke ọrụ ndị na-arụ ọrụ ndị na-achị anyị na-enye ndị a na-arụ ọrụ ekpere ndị ọrụ obodo gịnị bụ na ịbịa na ndị na-achị anyị pụ na ha na-ebi ndụ ka ndị ọcha na-eri ka dọkụgbọ mana ndị na-alụpụtazi ihe ha na-alụ bụ ndị agụụ na-egbu n'obodo a ọ dị ezigbote mwute na pa chọrọ ịgba akwụkwọ ọrụ ndị obodo anyị kwadoro ha ncha ọ bụ na ọ ga-ekwekwu eme na anyị nwa na buku ọ bụ na obodo a bụ obodo a na-ejide aka ya abụzila nta akwụkwọ ọrụ kama agbazidekwa akwụkwọ ọrụ tinyere ego ịkọwazi akwụkwọ ọrụ ndị a bụ ndị na-emegide ndị ọrụ ndị na-achọrọ ka ndị ọrụ rie awa na-eri na-achọrọ ka ndị ọrụ rie mmadụ okwu ndị ọrụ rituo ya hụte mmadụ ịnọbụrụ onye na-enwere ego maọbụ onye na-abụ onye ọchịchị ndị ọzọ bụ ndị anyị hụrụ na-eso ndị ọchịchị a anyị hụrụ tụọ ụgbọala ha anyị hụrụ kapasiti eri ego anyị ma na-ego obodo a mana o rughara na nke ndị ọrụ oyibo ego isi n'obodo abụọ ọ bụ ezigbo ihe mwute ọ dị mwute ndị na-achị anyị mere anyị ebere ọ bụ na ha gaa n'ihu mewe etu a ọ na-ekwe m na ndị na-ahazi ndị na-achị ndị ọrụ na ọ dị ka esi enyere enyemaka ha na-atụnyere ndị na-achị obodo adị akwado ka ndị ọrụ mmeri ọbụla ha bụ n'obi ọ bụ na ha ga-akwado ka ndị ọrụ mmeri amasịchọ ga-eti wetuo ka ewetuo ka ndị ọzọ mara ha nata ahụ ọ ga-adị gị na mma onye okenye Igwe Kala ọ ga-adịrịrị gị na mma ma ị gbalịsiri ike wee sụọla Igbo yere ya ọ ga-adịrị gị ma ezigbo mmadụ ịsụrụ Igbo gị yere ya ọ ga-adịrịrị gị mma Igwe Kala gaa n'iru udo dịrị gị ọ ga-adịrịrị gị maka ndị ọzọ wee ike tinye ọnụ ọ dị mma onye na-akpọ nwanne m anyị dị mma Emeka obodo Boriwe gaa n'iru ebe m ga-ekwu nke m bụ na agbụgbọ ọrụ ndị a na-agba uche ya dọkwa njọ ọ bụrụ m uche m agbụgbọ ọrụ ndị a na-agba ego ahụ esi ndị na-achị anyị tinye ego ahụ karịa akarị ọ bụ ọbụla itinye ego bụ isi ọ bụ eso n'ime bụ nsogbu n'uche nke ego ka ha nwere ike itinye ọ daba ka ị chọrọ ka ha tinye ka ọ daba
mana ihe abụ asụsụ Igbo ka anyị na-asụ achọ ka m nwa mmanụ ọnya ka anyị ji nwaanyị n'igwe ịma n'igwe onye obi akwụ gaa n'iru Emeka gaa n'iru nke a gosi na ọ dị ka o wee ka ọ bụrụ mara ọnụọgụ na Igbo ihe m na-ekwu maka ya bụ na ọ ka mma nke a na-akwụ akwụ ka ha gbaa abụbọ ọrụ ka ego nke na-akwụ ka onye ike na-egote n'ihu obere ihe n'ahịa maka na isi ka a tinye gị ego ka ego anyị si ka a tinye kịta makwara mara na a tinye ego ahụ ndị a na-achị anyị nwere ike iji ekwefu ole ego itinye ego ahụ Igbo kwenu ndị ga-agba egwu a bụ ụmụ afọ Igbo ndị hụrụ asụsụ na omenala Igbo n'anya asụsụ Igbo ka anyị na-asụ ebe a nwa ya kụziere asụsụ na omenala Igbo onye ama akwa na ebe o si aga akwa na ama ebe ọ na-eje ịbụrụ onye Igbo sụọ asụsụ obodo gị Igbo amaka sụọ asụsụ obodo gị ị bụrụ onye Igbo sụọ asụsụ obodo gị agwanara ya asụsụ ọgwụ ebe a maka na ọ nzukọ ndị Igbo ka anyị nọ na ya ihe anyị na-ekwu n'ụbọchị nke taa bụ na ụlọ ikpe anọrọ na obodo Imo wee sị na otu esi chụpụ osote aka na-achị obodo Imo na otu esi chụpụ ya na ọ dịghị mma ya mere ajisi ya na-achị n'ọlụ ọ na-achịkwana wee gụnye chinchi mana ka ọ na-achịrị ọ tụkwara onye isi aka na-achị obodo Imo wee na-asị na ọ ka bụkwa nna ya ukwu ka ọ bụ anyị kwukwara wee sị na ihe na-eme ugbu a bụ na ndị ọrụ bekee dị iche iche ya bụ ndị otu ọrụ bekee dị iche iche n'ala anyị bụ Naịjirịa na ha na ugbu a wee na-agba abụba ọrụ maọbụ na-agba alụkwaghịm maka na ha sị na ego a na-akwụ ha kwa ọnwa na obere mpepe na-enweghị ihe ha ji izi ya azụ si ka ya atịrị ha ego mana ọ na-ewute ya na kemgbe a na-ekwu ihe dị otu a na ndị ọchịchị ji ha dịka ha ji agba tomtom anyị wee gwa unu sio na Nyesom Wike bụ aka na-achị obodo mba mmiri na o kwuola wee maja ndị otu ndọrọ ndọrọ nke ọ nọ n'ime ya wee sio na ọ bụrụ na ha mee eme wee bupụ nzukọ nke ha chọrọ ime wee họpụta onye ga-azọrọ ha ndọrọ ndọrọ ọchịchị ọkwa dị iche iche n'ala anyị na ọ bụrụ na ha mee eme bupụ ya n'obodo nke ya na ya ga-egosi ha ihe na ha ga-egosi ihe ya bụ onye adọkwana nwa agwa aka n'ọdụ ma ọdụ ndụ ma ọ nwụrụ anwụ ka anyị were nụ ndị na-akpọ onye na-akpọ ezigbo nwaanyị Onyinye gaa n'iru ọ ga-adịrịrị gị na mma Onyinye isi na gịnị mere asị m ndị gọọmenti biko mere ndị ọrụ Igbo kwenu ndị ga-agba egwu a bụ ụmụ afọ Igbo ndị hụrụ asụsụ na omenala Igbo n'anya onye mụta nwa ya kụziere asụsụ na omenala Igbo onye ama akwa na ebe o si aga akwa na ama ebe ọ na-eje ịbụrụ onye Igbo sụọ asụsụ obodo gị Igbo amaka sụọ asụsụ obodo gị asụsụ Igbo onye Chukwu nyere gị ịbụrụ onye Igbo sụọ asụsụ Igbo o nwere ụfọdụ ndị na-amaghị asụ asụsụ Igbo mana nke na-agbakisi Igbo n'ọtụtụ dị n'ala Igbo dịka onye mụta nwa ya kụziere ya Igbo ya kụziere ya omenala ka ọ kpọba agwa ka ndị Igbo ịbụrụ onye Igbo isi ike gị mụta Igbo ị nọ n'Europe ị nọ n'Amerịka ịbụ onye Igbo ọ na-enye m ọṅụ na ndị ụta na mba onye Igbo ama m asụ Igbo ama m omenala Igbo jisie ha ike ọhaneze ajụjụ a na-agara unu gịnị mere na ụfọdụ ndị be anyị anaghị asụ Igbo na ha nọ na nzukọ ha ụfọdụ nọ n'ala Igbo anaghị asụ Igbo gịnị kpatara ya gee ntị ihe anyị na-ekwu maka ya bụ ihe megasịrị na obodo anyị n'izu a na izu ole na ole dịka o si bido na anyị gwara unu na osote aka na-achị obodo Imo na o kwuola wee too onye isi ya na-achị obodo ahụ ọ na-ekwu na ọkwa onye isi ya na-agbanyeghị na ha chụpụrụ ya n'ọlụ
mana ụlọ ikpe kpọchiri ya azụ wee ụlọ ikpe wee na-asị na otu esi chụpụ ya n'ọlụ ezighi ezi ọba echikwana wee lụbọ ọlụ ya. Ana m ekwu maka eze mmadụ mere na-ekwukwa na ndị ọlụ bekee otu dị iche iche n'ime ha agbaala alụkwaghịm agba abụbọ ọlụ wee na-asị na ego a na-akwụ ha na ndị ọchịchị ha na-agwa okwu kemgbe na ha dịka ha chọọ etinye ha anya ma ọ bụ mere ihe ha na-achọ tielu ha ego n'ego ọlụ ha wee sị na achọgodoro ịdọ ha aka na ntị ka ha jegodu zuo ike dọọ ha aka na ntị ọ bụzi na enweghị ha kwuru o wezi ike ha maziri ihe ọzọ ha ga-eme. Kwa unu na aka na-achị obodo mba mmiri dịka unu si mara ya bụ Nyesom Wike ọ majiala wee kwuo na dọkwa ndị otu ndọrọndọrọ nke ọ nọ n'ime ya aka na ntị ya bụ ndị otu ndọrọndọrọ nke ejiri akara ochendo wee mara ha wee na-asị na ọ bụrụ na ha mee wee bupụ mmemme a ma ọ bụ nzukọ ha na-achọ ime n'obodo ya a ga-aji wee họpụta ndị ga-azọrọ ha ọkwa ọchịchị na ha mee bupụ ya buje ya ebe ọzọ na ya ga-eme ha ife ya ejikwana ya egwu chacha. Ọ na-alụtụgasị aka na ụmụ ihe dị iche iche na-asị na ọ dị ka otu ndọrọndọrọ ndị ọzọ bịa kwuegasịa ndị mmadụ apụta wee na-akwado ha ka ha bịa zụọ ọkwa n'iji wee tisa ndọrọndọrọ ha. Kedu ka isi fụ ya? Akara ekwentị ị ga-eji wee tinye ọnụokwu bụ 099 ma ọ bụ 090777119. Onye na-akpọ? Ndị na-atị ọnụ n'okwu n'ebe a bụ ndị were afọ Igbo, afa gị bụrụ afa bekee chere ndị bekee. Ị bụrụ onye Igbo ị ga na-asụ asụsụ Igbo na-aza afọ Igbo. Onye na-akpọ? Ndị ka email? Eze Enugu ndị ka email? Eze ọha nọkwa ya? Ọ ga-adịrị gị mma nwanne. Daalụ eze Enugu, daalụ, udo dịrị gị. Ọ dị mma ka anyị werezie wee na-agakwa. Onye na-akpọ? Ekele m gị. Mgbe ka ị mere, biko gịnị ma afa gị? Ọ dị mma. Gaa n'iru. Ọ dị mma. Ọ dị ka ya da nchi na-ekwu ya wutere gị. Ọ bụ nzukọ ka ị na-ege, anyị na-ekwu ụmụ ihe megasịrị. Kedu ka isi fụ ya? Kedu atụmatụ gị? Kedu ihe ị ga-agwa ndị be anyị, ndụmọdụ nke gị ka anyị chọrọ? Onye na-akpọ? Ekele gị, biko gịnị bụ afa gị, ebe ka isi akpọ? Onye na-akpọ? Biko ewutene gị nwere ike ịnọgharị anya da ọ dị ka mmiri na eze n'ebe ahụ nọ. Onye na-akpọ? Ọ dị mma. Onye ji na maka ime oyibo wee na-asọgbali Igbo ghale, onye chọrọ isi Igbo sụrụ Igbo, onye chọrọ isi oyibo sụwaga, asụrụ Igbo sụrụ oyibo, ọ bụrụ ngiri Igbo. N'ọnụ ka anyị chọọ isi Igbo sụọ Igbo, ịchọọ ikene anyị na-agwa unu nkwada na-ewere ka ndị Igbo si ekene mmadụ
akpọ oku ọza kwa fatu afa kene ndị be kenecha jụọ maka ese ya maka na ndị Igbo fụrụ onwe ha n'anya nke ukwuu na-afụ ihe ọbụla gbasara nwanne ya n'anya na-achọ ọdịmma ya na-eme na onye Igbo na-abụ kenesịa ọjọọ maka nwanne ya jụọ ụmụaka jụọ nwunye ọ bụrụ nwaanyị ajụọ maka di jụọ ụmụaka jụọ ndị niile jụọ ọrụ ya jụọ na ahụ ọdịkwa ya udo ọdịkwa ụmụ ihe a niile bụ iji gosi ịfụnanya n'etiti ụmụ Igbo ya bụ ịkpọ anyị n'ọnụ ka sụọla Igbo yele ma cheta na afa gị ga-abụrịrị afọ Igbo ọ bụrụ ugbo ka ị gbanyere ekwurekwu anyị na-ekwu na ọnụ ikpe anọrọ na n'obodo Imo wee sị osote aka na-achị obodo Imo ya na-achị n'ọlụ ya na otu esi chụọ ya na ozighị ezi ana m ekwu maka eze mmadụ mere na-agwa unu na ndị ọrụ bekee otu dị iche iche n'ime ha akwụọla oku sio ka ha jee gbaa alụkwaghịm maka na a na-ekwu na ego a na-akwụ n'ọlụ ha na-agwakwa na-adọ ndị ọchịchị aka na ntị kemgbe ebidoro ihe a o wee bụrụ na ha achọghị ige ha ntị dịka ha si ekwu ya asịzie na a ga-adọgodo ha aka na ntị wee zezuo ike gwakwa unu na aka na-achị obodo mba mmiri ya bụ Nyesom Wike adọọla wee maja otu ndọrọ ndọrọ nke ya wee si na ọ bụrụ na ha bugharịa ebe ha chọrọ ime nzukọ na obodo wee buru ya pụọ n'obodo ya na ha ga-emefe ive maka na ada nwa aka ebe na nka eburu nkwụ elu banye na mmanya ngwọ ọ bụrụ ọgbalịbọgharị ngiri Igbo onye asịrị na ngiri Igbo onye asịrị na ngiri Igbo where you okere nke Igbo ne by the way onye asịrị na ngiri Igbo ịga take for no time onye asịrị na ngiri Igbo ya enye Mr. Man look onye asịrị na ngiri Igbo ọ dị ma ka anyị were okwu unu onye na-akpọ ekele gị ezigbo mmadụ ebe ka isi akpọ gwakịrị m afa gị nwanne m onye eze anya eze enya Imerika enya ngwa gaa n'ihu ebidogo o kwesịrị ịgba bọọlụ maka ndị na-achọ achịzi iwu achịzi ana m anụ ihe ị na-ekwu ndị na-achị achịzighị ndị na-arụ ọrụ achịzighị iwu achịzi wee na-eme ihe na-etiri iwu ike akwagidere iwu arụrụ ọrụ na-aba maka ndị na-achị achị kwesịrị ị na-eleba ndị na-achị anya elebazi onye elebazi anụ nchọrọ itinye enya ọ ga-adịrị gị mma udo dịrị gị o enya ọ ga-adịrị gị mma ọnwa na-etiri ọra niile ọnwa na-etiri ọra ọ na-atọ ụtọ ọnwa ya gazie ọnwa kelere m ndị nke gị asụsụ a ịsụrụ ugbu a ịsụrụ ime bụ unu ịma na ọ tọrọ ụtọ asụsụ ụwana ndị ụwana niile ekele m kedu ka esi ekele ndị ụwana ọnwa ngwa ya gazie ị chọrọ ịsụ bekee chere ndị bekee ihe m na-asụ bụ Igbo
ndị bekee chọọ ịma aka ha bịa sụọ Igbo ekele m gị gbadata ya ndị ka ime biko gwa m afa gị ezigbo mmadụ Ogbonudi ọ ji ego agbanụ be anyị ebe a nọ nkanụ ebuka ịma na agbanụ dụnụ nkanụ anyị nkanụ ebuka amụghị ịdụnụ nkanụ anyị ịma na nkanụ were ndị ntorobịa gaa n'iru anyị were ndị ntorobịa ezigbo mmadụ ka ọchịghị ya Emili nọ na ụzọ karịrị ewa ebe were ofu ovodan wee dumia zuo ike nwanne nwanne deyo ndị nke chọrọ itinye ọnụ na nke m chọrọ itinye ọnụ na ihe bụ ebe gbasara abụbụ ọrụ a na-agba abụbụ ọrụ a ya na-agba emeghị ya efekwa ọrụ kwesịrị ka ha mewa nkwapụ ka ndị eke ji ọfọ bụ ndị na-emetere anyị ebe mmanụ na mme kwesịrị ka e nwere ike nye ndụ na-arụ ọrụ maka na emezi anya ya n'ọkwa ndị ahụ bụ ndị na-ahụfụta ife ndị na-ahado ife n'ezi a o kwesịrị ka a tụburu nke ha nye ife ọzọ m na-efu bụrụ onye ọchịchị dị n'aka na mba mmiri ofe ofuri ana m asị ọ barụ ha mba ana m asị ewedata aka maka na eri na-eme ndị otu ahịa ya na ọ bụ ebe ga azọpụta anyị n'ọkụ mmadụ nọ na-enụrụ ya bụ nyekwa ọkụ n'obi n'ube na-anụ ejiri nwayọọ n'ebe na anyị na-enye ya n'ọbụ ya ga-eduzi anyị ụzọ na ukwewa Ogbuzuru deyo ọ bụ ha nwayọọ ọkwa nke Chukwu ji gọzie anyị je para ofu ite me ma ọ bụ ofu olulu me ọ bụrụ ovodan ma ọ bụ mfu enu jiri ya zuo ike nwanne Ogbuzuru ana m abịa aka daalụ onye chọrọ isi Igbo sụrụ Igbo onye chọrọ iso Igbo sụwaga asụrụ Igbo sụrụ Igbo ọ bụrụ ngiri Igbo ọnụ ka anyị na-asụ Igbo yele ya ọ ga-amasị m na ịkpa anyị sụọ akpa na be unu mee ka nwanne m nwa obodo si sụọ nke agbanụ ọnwa wee sụkwa nke ya sụọ nke be ha ma asụsụ bụ na asụ ka nwere ya onye na-akpọ nwanne m onye nuka ekwuru ndị ka ị mere nwanne ama m na mmiri anaghị ezo ebe a gaa n'iru ebe m na-etinye ọnụ bụ na ihe gbasara ihe nwunye ike kwuru o nwekwara ibe ọ bụ wee na-ekwu okwu anwa maka na ịbịa na ndị ọchịchị ya na-azọ ndọrọ ndọrọ o yi enwego ndị ego chara ego ticha n'akụkụ ya na-agbalụ ya bụ mmiri
ofukwara o kwuru ya a na-ekwu na ọrụ na anyị nchaghị ịma na anyị nchaghị na o nwere ndị na-akpaghị eke n'azụ so ihe ahụ okwu ka m na-akwado na ọbanye onye ọfụma tupu emeribe anyị eme maka na agwọ nọkwa n'akịrịka. Ekele m unu. Daalụ nwanne daalụ onye nụ ka e kwuru ọ ga-adịrị gị mma. Ọ bụ nzukọ ka ị na-ege ka anyị were onye nke a mfụe ma ọmụma nna maka m ga-ewere na-abịachi onye na-akpọ oyiyi ezigbo nwaanyị mara mma olu gị esi ebe ị dara ya ewe ka isi kpọọ ịma na bekee a na-adụcha mma n'ọnụ mana ị kpọrọ ndị ọchịchị kpọọ ha na bekee ọ bụrụ ihe a na-ede n'Igbo ọ bụrụ ihe a na-ede ka m na-ekwu na ọka isi asụ ihe anyị na-asụ ịma na ụfọdụ nwere ike ide ihe niile jiri bekee kọwaa ọ dị ka ụfọdụ na-eje bekee akọwa ekene onye pụta ọsị gị mgbede ọma ụtụtụ ọma mana gboo ihe anyị na-abụ ịfụ mmadụ ọ bụrụ na onye a na-alụ ọrụ ikene asị adeyo maọbụ kwunu si ekene nkwu na onye natara anata sị ije dịka ndị oji maọbụ ndị achị si eje maọbụ nnọọ maọbụ te eje dịka anyị wasi ekwu gaa n'iru ihe gaa n'iru na-asị ndị ọchịchị arịa ha maka abụbọ ọrụ a maka na ọ na-adọsi ọtụtụ ya anya elekere azụ iji maatụ ụmụ akwụkwọ tụgara akwụkwọ ụbọchị ole ma ole na-ezubeghị izu ụka na-abụ ha lụọ n'ụlọ akwụkwọ isi ebe ahụ lọtara afọ ọdị nkụzi na-akụziri ihe ha mara ihe ha mere. Daalụ nwanne m nwaanyị ezigbo mmadụ ọ ga-adịrị gị mma Chineke gọzie gị onyinye fụrụ asụsụ Igbo n'anya nke ukwuu ihe niile na-eme n'ala Igbo na-echi ụla ọ na-akwalite ndị Owere ọ ga-adịrị unu mma ana ihe nri niile ezigbo ada bụ ezigbo ada anyị n'Enugu ọ dị mma ka m were onye nke a tata onye na-akpọ ekele gị onye Njọkụ ndị ka ị mere ebe ka Njọkụ si akpọ Njọkụ biko ya ewutena gị gaa n'iru ego na mmadụ kedu nke ka ịmana abụbọ ọrụ ndị ọrụ na-agba ndị ka a pụtagoro gba abụbọ ọrụ na ndị na-achọ ezi kwuru ndị otu ha ndị ka a pụtagoro gba abụbọ ọrụ na ndị ugwu na-egbu osisi ndị ọrụ ha ndị anọ n'imi kịta amara a na-agba abụbọ ọrụ na-esi n'anya ihe a na-eme achọkwa m itinye ego na ọ dị njọ ụdị ihe m na-akọwa ana m anụ ọ dị mma o gbubiela ya o ji n'aka ya gbubie ya ọ dị mma nzukọ ka anyị nọ na ya nwanne anyị nwoke na-ajụ Njọkụ na-ajụ n'ihe niile na-eme n'obodo anyị ka erizi ka o ji bụrụ ego nke ha ka ha na-ekwu ndị a na-egbugasị gịnị ka ha kwuru gbasara ya onye na-akpọ onye Ayashi Njọkụ ndị mgburu nkanụ ndị ka unu mere ụbụrụ ọha ọzara na ọdụ mma gaa n'iru Njọkụ ibe mụ na onwe m na-ekwu bụ na abụbọ ọrụ na ndị ya mbara na-echere ego n'ego ntị adịmasị eri n'anya m ego a na-efu akpụ ụzọ efu efubacha ebe ndị anya ga-edebe ọnụọkụ efu na erighị eri nke onye na ndị ha rụọkwa onye ọrụ ori ya ụgbọ anyị na-agba ya mmanụ ọ na-eje ha ga-ekwu agụgị arụrụ ọrụ ọ na-ọfịọ ka nye ha ego ha dị ya ebe ọ na-eso na-arụ ọrụ njekwu steeti gara anyị ego ha kwuru akpa nwa eri n'anya ọkwụbe m onwe m na-ekwu daalụ nwanne daalụ ọ ga-adịrị gị mma nwanne Njọkụ na-ekwu ego niile a ha na-abụ ụfọdụ bụ ndị ndọrọ ndọrọ ụfọdụ buru kpochisie ọ na-amụ ebu onye ga-eri ya wee ndị na-alụzi ọlụ wee na-achọ ka agụ ụfịa ahụ ọnụ ebe a na-akwụ mmadụ kwa ọnwa onye ji ezinụlọ agụrụ 10,000 naira na 8,000 chie ya n'aka kedu ihe ọ ga-eme ọ ga-akwụ ụgwọ akwụkwọ ọ ga-agba ụgbọala ọ ga-akwụ ụgwọ eji agba ụgbọala kedu ihe ọ ga-emenwu
ihe niile ego eji azụ ihe dị iche iche n'ala elu ọjị njọkụ wee na-asị ndị na-ebukwa n'ego nke na-amụ Igbo akpọchisie ya n'ofu ebe enweghị onye na-eru ya. Ọ dị ka ụfọdụ na ụlọ niile alụgasịrị n'obodo dị iche iche alụcha gbachisie bụrụ ndị nche ụfọdụ si mba dị iche iche abụrụ ndị nọ n'ebe a enweghị onye bi na mmụọ na ụfọdụ enweghị ebe ha bi. Ọ dị mma, Chineke ele anyị aka n'ala anyị. Ọ dị otu aka m ga-ejiji nwayọọ nwayọọ wee pechaa. Biko ndị na-akpọ ya ewutela ulu biko nọ oge na-asị anyị kwarapụ maka na ewegasị ụmụ ihe ndị ọzọ anyị kwesịrị ime, mana ama m na ịnụnanụ ka o si daa. Onye mara asụ ya sụọ n'odo maọbụ n'ikwe. A sị na atụọla ọmala atụọla ofe isi ya n'ọfịa ka ihe ji dị ugbu a. Anyị chọrọ udo, chọọ iji amamihe, mana ndị ọlụ ekwuo na ịdọ aka na ntị ka aka na-adọgodu. Anyị wee na-ayọ ndị ọnụ na-elu n'okwu, ndị nọ n'ọchịchị, ndị a na-agụ okwu, ndị kwesịrị ịkwụ ndị ọrụ ụgwọ ndeba n'anya ka unu mara ka a ga-esi wee kwụọ ha ụgwọ ruolu ha, ụgwọ ga-ezuru ha ezugodo. Enweghị ihe otu o si dị ugbu a. Ụdị ha na-alụta aka na ụfọdụ narị ekwu na ọ kwesịrị ịbụ narị puku naira ka e kwesịrị na-akwụ ha. Ụfọdụ na-ekwu na si jigodoro 10,000 bidogodo. Ụfọdụ na-ekwugasị ọ bụ na ndị ọchịchị unu ga-ewenu ka enu ya ọkara mara na ha ga-anara nke ahụ. Ọ bụgodoro 10,000 ebe ụfọdụ na-ekwu narị, mara na ọ ga-aka mma. Akpazi ala n'ute. Biko ndị otu ndọrọ ndọrọ na-aba unu jiri na nwayọọ kpazie na ya akpazie ka ọ dịrị unu niile mma. Na-ekene osote onye isi ọchịchị obodo Imo otu isi na-achị n'ọchịchị wee sịkwa na onye isi ka bụkwa onye isi, ị na-akwanyekwala ya ugwu. Udo na amamihe ka eji eje. Ana m asị na ọ ga-adịrịrị nwoke ma dịrị nwaanyị mma. Chineke ga-agọzirịrị ndị Igbo. Echi aga m anọ ebe a wee mee ya n'omenala, mana ana m ekene gị Tobechukwu Tobel. Ọ ga-adịrị gị mma Tobechukwu Chibueze. Ọ ga-adịrị gị mma Tobechukwu Chibueze. Ọ ga-adịrị gị mma ezigbo mmadụ. Ị na-ahazi ihe a na-afọ anyị na mba ụwa niile. Chineke gozie unu. Ịchọ iwe m maka ndị chọrọ ịgbasa ozi na ịchọrọ ịka anyị bara onwe anyị rụbara ala Igbo uru, nekwa akara ekwentị ị ga-eji we m. Ọ bụ ekwe ịjụ m ihe ọzọ, ihe ka anyị baa uru ka m na-eku. Ịbara anyị uru anyị abara gị uru ka ihe anyị na-eme wee na-aga aga. Akara ekwentị ị ga-eji we m ma ike ịchọọ mgbasa ozi gị ndị Igbo meere onwe anyị ọ dịla anyị mma abụọ 08023019776 ya bụ nkịtị 8 nkịtị 233 nkịtị 19776. Ọ ga-adịrịrị ndị Igbo niile mma. Chineke gọzie ndị Igbo. Cheta na abụ m Chizzy Ani. Biko na-asụ n'Igbo ọfụma. Ọ ga-adịrịrị ndị Igbo niile mma.